so ka nkọzialụ na akụkọ ife gbasara ides akwụkwọ a and ife gbasara onye mfụrụ taa ịghọtago ọ bụ ọkwa ụmụ anụmanụ onye nke a bụ nwaanyị nekwe fuka ogologo ife anụmanụ ifuka ogologo ela o tosi sef na-emetụ n'anyị afụrụ m agwabụrụ m unu nọọsụ ọsọ ụmụ anụmanụ nwanne anyị nwoke bụ ife na-apụ bịalụ n'obodo oyibo mbeke anụnwa n'obodo mbeke a pụzia na savisi na-agụ kpakpando ọnụ ma fara nka n'ụzọ na-ata mmiri tata ka m ji eji m anya m wee fụ ntị m taa afụrụ nwaanyị be anyị nwaanyị be anyị pụgo na savisi o chukwu na gbayalụkwa m n'ọnụ ma nwaanyị be anyị pụrụ na savisi na-ege m odesi si m fụmli m na-asị m achọrọ m inye ya ofe ka ijeje gbaa ka ije liprint ya na nkewa na nke na ọ na-akọzi ya na-apụzi apụ nsị ọmụa jekwuri odo afọ m movement ya ịghọtago odo agafebugo nsọ nri ya fụ ebe ọ nọ na-ayọ ego nsị mba na one day again na mụ na ya na-abụ ya jamkọ wee lụzie tata wee sị ịma na ife ndị metro na-emezi n'obodo akarịzi akarị ndị metro fekwesị na mma akpasakwu wig m mesampụlụ wig m na streeti ihe a na-agbalịzi m isi idesafe eburu fasim na fabio ọzọ na faya akpụrụzi m akpụrụ tim n'ime na manara na ife na ndị stọbọn na nchi igosifa na mbụ nwaanyị na ịcha ịghọtago na ndị safe eburu wee wesị mba ka m so ogodo down jegodo n'ụlọ chacha mama ya agbachagodo dice ka m chụgodo ụmụ ihe hope a jidegodo hope ịghọtago ka m jidegodo hope for that day mara asị debi ịghọtago because isi na-agbalịzi m isi popcorn na-achazi m ọkụ n'isi ịghọta so ndị obodo sef inwetakwa sef ka fabia mee isi fa na-agbagharị ịghọtago so desazia sample wig m outside metro ekwekwuro metro nke ikpeazụ a ọ dịsikwa egwu ka maka side gị nwa nọ south ka ife na-eme na side gbasara ndị metro so nsị ka m banye n'ụlọ chacha na alụgodo fe obere hope ịghọtago ọ bụgodo with 1 rand or with 2 rand adị m egbakwa na too much abụ sacha bara m isi n'ọnụ maka chacha bara isi so nsị ka m bagodo dị agbachalụ smotin wee fụ nwaanyị be anyị wee jefia ncheta na onye a bụ onye mfụbọchị ọ na-ayọ mmadụ ego ka ndị godo jụọ onye ọ bụ din gbacharụsị ya wee pụtasị ya nne nsị ya helo ka ekwa nsu oyibo si ya ka ebe bụ naijiria ọsị m yes na ọ bụ naijiria nsị ya ka esaid ịbụ na naijiria ọsị m na ọ bụ onye igbo nsị nwanne m nwaanyị na-anụkwa ịbụ onye igbo ọsị m nsị ya kekwanụ ka ijezi ka efe na-emezi bịara ịgbachara ọsị m na m aghọtago na-abịa ka agbachara n'okwe n'ife amụma eme ịghọta na ya chọka ọkwa ya ahụ na ya ọ na-abịakwa agbacharụba na onwe ekwa na onwekwa anụ ịghọta ịmazigo n'ife obodo nye nsị nne ka ekwa nke iji ke maka ndị bụ unu nke maka famili ọsị na famili nsị ka nkere emezi na saịdị ike ife ị na-eme ka saịdị ịnọ were achụfa ịghọtago ọsị m nne na ya ajọ pụtakwa na nga ahụ ihe aligodo m mmụọ ọkwa ifo gị nwa bụ ife anụnwa nọ na naija na-eme ife onyonyo a ịpụbele njem oge ọbụla na-agwa unu na onye njem ka onye isi ahụ unu anara aghọta n'ezienụ nwaanyị ịba na nga pụta na nga ife asụcha eme ndị ụmụ anụmanụ ụmụ nwanne anyị nwoke onye ọbụla pụta na nga adadịzi kọrekt onye ọbụla jelu nga pụta ada ezuzuzi ezu n'isi ebe a jee ma cheki be ndị niile bagoro nga ndị bagoro nga pụta na nga ada ezuzu ezu ife a ka anụrụ ana m na o si na nga pụta alụkụ nwa m nsi no wonder ife m fụrụ na appearance ya ịghọtago because o gosi na onye nga ka ọ bụ onye si nga pụtazịa ọ na-agọzi dice na-agọzi kpakpando ọnụ na-ata mmiri ya talịa onye si nga pụta nsị ya nne ka ịbọsị nke a mere ọsị m nekwa ka o si wee mee nsị a na ịkụchakwara ya ka efe ịkụchara ya ọsị ya mụ abụgodo ụzọ gwakwa ya nke m ịghọtago ka anyị bụkwara ka anyị nọkwa na offline ka iwe na-aghọta ife na-eme bikos ichi ijekwa onye ala chi ịma gị na onye ala ịkara ụka igwakwa onye ala na ịbụ onye ala wee si na ofe anya ala ibi o wee mepere ya ịghọtago wee gwa ya ife bụ ọrụ so wee si ya nne na wa na akwa ofu ugbo bụ m na anyị na-abụ na nka sikwa na nga nke m pụta ịghọtago na m bụkwa onye nga na njọs pụtakwa last Saturday anụ nna na ndị elikwa m nsị ka ifefa ji welizie ifo ịghọtago ka mma mụọ ndị ọgwụ gasị
ọsị m nne na ọkwa baanyị ghọtago na ọbaanyị banye akwụkwọ obodo na ndị ọhụụ na na ọkwa akwụkwọ ka ndị a ji wee lie ya tupu n'ime nga wesị hei ivu m wapụkwa for akwụkwọ ka ejikwalie m na m nwekwara akwụkwọ no just that na mejiri at hand that fa mụ na fa gbagharịbazịa nsịfa ife achọ ka fa mee ife ndị ala njọ sịfa ka anyị buru eje ghọtago bezọ nọ nwaanyị ibe ma ọ chọrọ inye respect nwa ntọkwara atọ nwa ntọkasịla ala pụta ọ na-ajụ m jụreli m nka nke ahụ iwe wee ma wee buru edade ghọtago fa wee kwakpuo m n'ime mara anya dịba ghọtago so otu aka m nyara bụsị na-akụkwa dị siri nne wee na-ebikwa m ife bọọlụ ti m nne nnarị aka ọzọ na-akụ banye okwu ọsị m nne m weregodo nke a ji eji epichagodo ịghọtago na nke a nwa na ego ọ sụọ na ọkwa ebe 50 ikpa ma ego ndị obodo ịghọtago then iri gbalịkwa na akaba anyị ịghọtakwa na ọ na-eme wee si m ji epichagodo na-eme ka anyị lụọ so wee na-adị surprise ka m bịakwuo onye ebe a don't worry mụ na ya na-abụghị get to know each other mara uwe nya mara ife bọọlụ mara ife ọ chọkwa ka unu nwa bụ ndị mfụ n'anya nọ n'obodo a nọ na platfọm ma mụ na unu etikọ ọnụ mara ife anyị emerie ghọta achọkwa m ewepụta na efere mbụ ewepụta na platfọm ahụ na-agbagharị ọkwa nwaada unu nwaanyị ghọtago chekigodo bụ nwanne ya nwaanyị bara n'ime for how long ka ọ nọ n'ime pụtazịa na-ekozi eko ịghọtago so ọ bụrụ ike ife ọ firi na ihe emerie ka ọ dịkwa